The Chick and the Duckling. Once upon a time in the forest, there was a chicken and her chick. Otu oge n'ime oke ọhịa, e nwere ọkụkọ na nwa ọkụkọ ya. They were both scrapping for food. Ha abụọ nọ na-akpacha nri. As they were doing so, the chick went far from her mom. Ka ha na-eme nke a, nwa ọkụkọ ahụ gara ebe dị anya n'ebe nne ya nọ. Her mom was searching for her. Nne ya nọ na-achọ ya. The little chick was lost. Obere ọkụkọ ahụ furu efu. There was a sound from a distance. A herd of elephants were running towards her. E nwere ụda site n'ebe dị anya. Otu ìgwè enyi na-agba ọsọ na-abịakwute ya. But her mom quickly ran over, grabbed her, and saved her. Mana nne ya gbara ọsọ ọsọ jide ya ma zọpụta ya. And the chicken told her chick Oloma, "Don't you ever leave my sight again." Ọkụkọ ahụ gwara nwa ya Ọlụọma, "Ị hapụkwala anya m ọzọ." And she gave her a big hug. Ma makụọ ya nke ukwuu. They walked together again, searching for food. Across the road, there was a goose and her gooseling. Ha malitekwara ijekọ ije ọnụ na-achọ nri gafee okporo ụzọ ahụ. E nwere ọgazị na nwa ya nọ ebe ahụ. The gooseling saw that the chick was scrapping for food, and the gooseling had a huge bread. Nwa ọgazị ahụ hụrụ na ọkụkọ ahụ na-akpaka nri, ma nwa ọgazị ahụ nwere nnukwu achịcha. She asked her mom, "Mommy, can I give the chick part of my bread?" Ọ jụrụ nne ya, "Mama, enwere m ike inye nwa ọkụkọ ahụ akụkụ achịcha m?" And the mom said, "Yes, my dear." Nne ya wee sị, "Ee, ezigbo m." They both went across to give the bread. Ha abụọ wee gafee inye obere achịcha ahụ. The gooseling said, "Hello, my name is Oledo. Would you like some bread?" Nwa ọgazị ahụ sịrị, "Ndewo, aha m bụ Ọlaedo. Achịcha a a ga-amasị gị?" The chick was happy Nwa ọkụkọ ahụ nwere obi ụtọ. and she asked her mom, "This is Oledo. Ọ jụrụ nne ya, "Onye a bụ Ọlaedo." She would like to give me some of her bread. May I accept it?" Ọ ga-amasị ya inye m ụfọdụ achịcha ya. Ọ dị mma ka m nata ya? The mom said, "Of course you may." Nne ya kwuru sị, "N'ezie ị nwere ike." And Oledo broke the bread into two. Ọlaedo wee nyawa achịcha ahụ ụzọ abụọ. Now the chick said, "My name is Oloma." Ugbu a, nwa ọkụkọ ahụ kwuru, "Aha m bụ Ọlụọma." "Thank you so much." Daalụ nke ukwuu. And at that moment, Oloma and Oledo became very good friends. Ma mgbe ahụ, Ọlụọma na Ọlaedo bịa bụrụ ezigbo enyi. Our moral lessons are: Nkụzi omume anyị bụ learn how to be kind to everyone. Mụta ka esi emeso ndị mmadụ ezigbo omume. It is good to share. Ọ dị mma ịkekọrịta. Ask your parents for permission before taking something from a stranger. Jụọ nne na nna gị ka ha nye gị ikike tupu ị were ihe n'aka onye ị na-amabughị. New words: chicken, Ọkụkọ, chick, nwa ọkụkọ, food, nri, lost. Furu efu. Herd of elephants. Igwe enyi. Ran. Ọsọ. Hug. Makọ. Goose. Ọgazị. Happy. Obi ụtọ. Bread. Achịcha. Good friends. Ezigbo enyi. The end.